n'abalị eji anya isi ọ ga-abịa ihe ọ na-ekwu ha egbubili afịa bụ ife na-eku ume onye ajọ nwaanyị mụta nwa ajadu agụbịa ajọ nwaanyị mụta nwa ajadu agụbịa ọmụa nwa izizi nwa nke bụ oge onwe ya dị obele ọ ga die ga na-atụ ya ụtọ maka na ọnwa na ọlụ ọ sị na aka na-agbagodo afa maka alụ ndị emere eme na mkpi na-achụgharị nne aka na-achịkọta otu esi wee kpụọ alụ maka alụ ndị emego ochie na mkpi na-achụgharị nne ka ị hapụ ịnụ otu ọ dị ife yi nwa onye kwelu si ezi owere wee zite si na onye ezi nwata ji enwude nkakwụ ga-enye mmiri oge ju aka nke a bụ eziokwu bụ onye ihe ala ọ sị na onye ọya ji akwa ụgwọ onye ọya ji akwa ụgwọ akwa na-arahụ ụra ọnụ ya onye ahụ dị tụgharịa onye emela ọgọ chefuo efugo oge ụfọdụ efo nne n'ọrụ oyibo arụ ise ọ ya jụ ese nne jụọ ya ese gosi ga-ejezi nna m nso ebe ha na amụtago nwa onweghị mgbe ị ga-emegide wee kwesị ka ichefuo ihe nne gị melụ gị ezonahịa ozu nwaanyị a mere ihe iji wee ka nka ọ na-ana agịga mmiri o nweghị onye aka hụ nka ụzọ si mgbuke wee zite ozi a ọ sị na onye ọnụma ada akpụ mkpi onye ọnụma ada akpụ mkpi ịma ihe eme na ịkpụrụ ya na-eje n'ebe ọ ya ata nri ọjọọ na ya aga gbọdọ ụkwụ na-abụ naanị ihe izu ọ ya emegodo bụ okwuo na ya akpụjezie hapụ ya ọ taghị na ya ghara agụ ugwu a n'ọnya ka ya agụ nke na-akpụ ya ọjọọ na ya eje iwe oke esuo ụlọ ọkụ na mkpịsị na abụọ ka eji aga n'ọgwe maka ọsụ ọgha ndị ọzọ nke ikpe bụ osisi a na-eji n'aka ị na-aga n'ọgwụ ọ sị na mmiri n'elu ọ dị ka ọ ya agbawa igwe ụfọdụ mmiri elu gbajie ọchịchị a na-achọ ịgba n'ifi ndị mmadụ n'elu ọ dị ka ọ ya agbawa igwe Martins na-abụọ mposhi ahụ maka na ọnwụ onye mara onye ga-atụ ụkwụ ọkụ ahụ ọkụ ifo ka ọ na-abụọ nsị mmadụ na-anakọ esi na-abụọ na ndị Igbo siela onye fụọ nwa na-eme ihe ọjọọ onye akwụsị na ofu onye amụghọ nwa ọ na-achụwa ya na ọ nwere onye mara onye ga-atụ ụkwụ ya ma ọ nwụọ Emeka Tupac site n'Ọnịsha ọ sị na o nwere ihe mbọ ga-eme ngwere n'ukwu isi nwere ihe mbọ ga-eme ngwere n'ukwu isi ịmana mbọ ka ngwere ji arị elu mma onye uri na Anambra steeti ọ sị na nwa nwetasị nna mmụọ ka ya nsị nna ya nwụọ ka ya were ọnụ wee kpụọ ọjị na ọ mụhụ na nna ya nwụọ na ọ ya afụzide ọjọọ ya akpụrụ nwetasị nna ya nwụọ ka ya were ọnụ wee kpụrụ ọjị ọ mụhụ na nna ya nwụọ na ya afụzi ọnụ ọjọọ ya akpụrụ ma ọ bụ inu ọzọ ite ya bụ nke rizo ụgbọgwara were aja aja nwa na jee onye nwa ịma ka esi aṅụ akamụ n'ụtụtụ ị nwere onye akwa eze ọ sị na a na-agwọ ọgwụ odo anya na ada eti ihe ose Okechukwu ihe a na-eti n'ọgwụ odo anya bụ eti ya mmanụ bụ onye adazi anyị ọ sị na agaghị eji na agụ na-emeri enwe wee kpọọ ụdara nwa enwe ụdara nwa agụ nkarị dodo gboo onye karị mmadụ nwekwa onye karịrị ya okenye ọ dịka ihe